Ndị na-akwado ime ihe nhatanha nakwa ịtụgharị ọkwa ndu site n'otu akọ gaa na nke ọzọ na kansụl ime obodo Anya nke steeti a emerubego etu esi wee na-achịkwa ịhazi na zon nhọpụta ndị nnọchite na ọgbanta nkwado Anya ma mee ka amata na ya bụ amụma ga-eweta ezigbote nnọchite onye ọbụla ga na-esonye na ya. Ya bụ mmemme bụ nke a bịara site n'aka ụmụafọ eji okwu ha agba ezusitere n'obodo ha nakwa obodo ndị ha gbara agbata obi. Onye ọla ya bụ Chibụzọ Obidike sonyere ha maka ọrụ anyị ka o si gaa. Okwu na mmemme ahụ ka onye na-anọchite anya ọgbanta vootu Anya n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Bernard Udemezue nọrọ kwuo nkwesị ike ndị eji okwu agba izu n'ebe ahụ bụ nke kọwara na a ga na-ebugharị ịnọchite anya ndị ọgbanta vootu ahụ n'etiti obodo asatọ mezutere ya bụ okpuru ọchịchị ma kwue na a na-ele anya na ọ bụrụ na ndị ọmụọ ejecha afọ asatọ nke dịrị ha na obodo ndị ọzọ na-akapa ewepụta ndị mmadụ ga-abụzi ndị ga-ewepụta onye nnọchite anya ọzọ. Dịka onye omeiwu ahụ siri kwue, ọ bụrụ na edebanye bụ nkwenye nke ndị eji okwu agba izu kwenyere gbasara ibugharị nnọchite anya n'obodo ahụ na ọ ga-enye aka iweta udo tọrọ atọ, ịkwalite ịhụnanya na ịkwalitekwa ezigbo nnọchite anya na ya bụ ọgbanta vootu. Ndị ọzọ kwuru okwu na mmemme ahụ nke gụnyere onye eji okwu ya agba izu bụ Barrister Sunday Okolo, onye isi ọchịchị ọmụọ bụ Chief Cyril Anyanwụ Melụ, ndị ọzọ eji okwu agba izu nke gụnyere Simon Ofuonye nakwa Maazị Emeka Chuba nakwa onye nke sikwa ụmụ mgbo wee bịa bụ Barrister Chikelue ma chie n'otu kwuru na ya bụ atụmatụ bụ nke ga-akwalite ịdị n'otu, imekọ nwanne nakwa ịkwalite ọchịchị tọrọ atọ, ebe ha nọziri rịọ ndị ndọrọ ndọrọ ọchịchị ka ha gbaa mbọ hụ na ha na-erubere ya bụ nkwenye kwenyere na ya bụ ọgbanta vootu isi iji hụ na a gusobere ọdịmma obodo ahụ ka ọ bụrụ nke na-agawanye n'iru.